man in the international, or also local now. More what can was you? International time I get a queen on abroad now. It's not on Nigeria. Our boss you. We're happy to have you. Good afternoon, our brother. Thank you, man. If I didn't. All right. Welcome. You are highly welcome today. So, how we can stop Oke Ite in our society. You know, Okay. that is, can we stop Oke Ite in our society? That's the question. Oh, Ajuju, Iwatara. So we really want to know, because why we called you today, we know you have a lot of experience concerning Iya Basara Ọmenala or Omenala. I'm an Omenala DJ from Ọmenala. So we're saying I Makoria Tualu. As but before then, first. Before we start our question of now before we start, say man network na that man say for do. Jukwe mi ozo say. Okay, ask him ka Nigeria mere. Okay, hey, Nigeria the mwa. You give me good na chi ayo love, mamuka go ka ya wo de president ya we na complain. My brother. He's president. He's really doing a great job. Yeah. On Agbani. Yeah. I believe no first ya Ghana from now to next 1 week to come. Dollar ya about 2,000. I like to back up what they for side the mwe. Thank you so much, Okongwu, for being here. And for those that are just far to vote for my family megiri. So I get out how can we yeah, go on. How can we stop? How can we stop Oke Ite in our society? No, we cannot. Other possible. We got that. Imana mgbe unu kpọ mụ nsị nọ this program bụ ka anyị na-akwadobe ime mụ nwa mụwa mụ sị asị wee shia mbata ka nsa unu ma unu reason why kpata na ya stop Oke Ite na Nigeria. O nwere ya nchu ịgwa na ọkwụ nna n'ife network for those that are just joining this platform, please share. Very clear. Because share biko ọ bụ na ọkịta akọ na join share no ka ntị na-abụ n'okwu. Yeah. Ma na okwu m iti ahụ egerie mana mma agwa unu nke bụ eziokwu. Ịghọta. Ịma na ọ nwekwa na ife dị n'Oke Ite. First of all, mma agwagodo unu the use of Oke Ite. Ịghọta. If not for anything, this is the moment I need the Oke Ite ọfụma. This particular condition na mmadụ nọ ya. Adam agwa gị no comedy, Adam eme comedy. I'm telling you the fact and the reality. Ịghọta. Very good. Just like I'm many tribes in Nigeria, but not 3 tribes will be recognized in this Nigeria, which is Igbo, Yoruba, and Hausa. Okay? Yeah. Very good. And Ọchịchị Tinubu was also for tribe called the Namma, called the Lomma, Kedundo, Ayuma Ndi Igbo. So, Kezi ko se de no wankete, ke ko se de ko to nya ko to nkete ko ife momo eme. So many of our youth Oke Ite bigorike bwajade nana. So many of our youth Oke Ite bigorike Oke Ite megori ife. In short, na Nigeria ka na-eti gbaluo taa bụ maka ọgwụ agwụrụ agwụ. Because some of let me use this paper as an example. Some onweghị onye Yahoo ifu na ọfụma today na-enwere ọgwụ na-enweghị Oke Ite ịtọ na ịnọ na bia. So isi ka ịkwụsịba onwere ọ bụ eziokwu na ụfọdụ ndị na-ekwu yes na Oke Ite jọ njọ na Oke Ite jọ njọ na Oke Ite jọ njọ ka m gwa the Wilson one Africa onwere ife na-enye ego onwere ife na-ebuni mmadụ dị mma as long as na-ego ka iji etu ezi ọbụla ịba ka isi ya jekpata ego ogwu ya adịrịrị ebe a ntu ya adịrịrị ebe a bụtụ ya adịrịrị ebe a and ị ga na-akọleti ya woto wee na-aga ịkpata ego adịrị izi
onwere onye nọ n'ụwa akpata ibu izili olesi nọ ndị amụ na nwa ndị amụ n'obi ọgaranya from nwa ya ndị next of kin. Mana as long as na oge nwa as nwoke ka ị pụọ je kpata ego mara amalụ na ife na-enye ego na-egbu egbu. Oh, thank you for the stars. Thank you so Ọ much. na n'ihe na-ekwu. Thank you so much. Very good. So nke nwee jụba na ya kwụsị oke just assume since ihe bido na fight ma Okongwu ịbụ nke nwanụ ị na-edeceive youth ewepụ nke a nke ọzọ mana everyday ama even self kịta ọ nwezi ife notice kịta ndị dibịa nọ na social media adalụzi ọrụ ndị nọ offline na-agwọzi nke bụ ọgwụ kịta. Adam agwara okwu a ka ọ tọọ ụtọ ịghọta one day na-agafekwasa ihe otu mmiri obi aja mma amalụ ụmụzụ nata zoo my camera na-agafe nse taa ka m were dete mgbe mee tọk ị na-agafe ilubekwala n'ezi ngadi na-agbanye mfo everyday by day a na-atụpụ aka everyday by day ịpụa na azụba afịa otu a jee n'ọgbọ ebe a na-ele ngwongwo ife ndị dibịa ọfa na-aka azụ afịa a na-egopụ ma ndị na-ego isi ugo kịta na-achụzi 400,000 agwa isi ugo na-atụ every blessed day even ngwele kịta ịnwụta ngwele ihe eriju afọ ihe eri 1 plate of mama put 25 to tell you that bido kpọta alụọ echi ma Okongwu agba ndị dibịa n'ihu akwụkwọ ma Okongwu agba ndị dibịa boys na-agwọ ọgwụ agwọ nwere ife ikwugitere n'ụwa ka boys budebe ite nwere ife ya emechi nwoke ite ma ọsọkwa ya asịsị ya na oke ite ya egbu mpaghara emechi ya ogbuo mmadụ o nwere ndị ya asị no problem fapatagodu bi ego kama ụbọchị ya ruo ka ekpebie ema reason hardship dị too much onwere onye like nweghị onye na-alike ya afụfụ ma mụ ma anụ everybody want to make it everybody want to belong. Mụ na-agwa let's assume na n'onwe ebe legalize your official si na ebe a bụ ebe ọ na-abụ na ije ebe a chụọ ịkpata ego na ị ga-eweta ofu onye na family unu ị ga-afụ family ya na-atụ olu ya na-anọ otu a ampeche na ezigbote meeting ka a na-eme ya ma na meeting a ya emebụ onye ga-ewekpata ego so na oke ite dị tụrụ ịma ịnọ ịghọta n'agbanyeghị na ụfọdụ ndị eberifu sigo n'oke ite niile na-ewe mmadụ ọ bụla oke ite niile na-ewe mmadụ o nwee nke na-ewe mmadụ nwee nke ada ewe mmadụ so adịrọ nsọ na ịkwụsị oke ite dị possible ama nkwụsị nwe ntị ya dịkwa aya na-agwọ ọgwụ. Okay, Okongwu, thank you for the brief explanation inyego gbasara oke ite n'isi na nwere ọka akụsị oke ite na anyị alaba anyị mana ụdịrị oke ite ndị be anyị na-agwọ ofu oke ite ka ndị Yoruba na-agwọ ka oke ite ndị Yoruba na nke ndị be anyị ọ dị iche because aka ụmụ be anyị ji wee banye n'ihe gbasara oke ite a ọ dịzi nke dịzi egwu ịghọta ihe mmiri ya ọ dị nke dịzi egwu o nweghị ịkọwara ebe isi na onwe nke na-enwe mmadụ nwee nke na-adịrị enwe mmadụ ọ bụrụ na onwe nke na-adịrị dabis onye ọbụla ga-agwụbanye ya n'ala Igbo na onye ọbụla akpatabana ego na ọ bụrụ otu a because everybody na ala Igbo abụrụ milonia. Ngwa wait hold on ọ bụ na ife anyị ikwu bụ eziokwu ka onye ọbụla na ala Igbo abụrụ milonia ịma na ebe a m na-ekwesịrị ọma ịnọ ebe a na-eme live video jụọ m how oke ka o si dị n'ife isi ike niile a na ife isika dọla na-arị everyday onwezi ife kwe ngote n'ime afịa but still yet ka m were ofu ebe ma atụ jegoro ShopRite every Sunday moto akpalachiko everywhere G-Wagon, Benz, Spider, Lex everywhere to boys ya ya ekwedo mmadụ ma a na-ekwukwo na ife siri ike o ife kworo ngote ịpụ akịrịkịrị ife ụmụazị na-alụzi n'aka di ya ọkwa na ihe na-ekwu ife ụmụazị na efu nwa 15 years ogosi ya ebe ọ na-awụ fọdeki ọbụọkwa ile ọbụọkwoji ọbụọkwogo ụkọm ị gazi ya Asaba ịgba ọsọ Asaba bụzi the worst. Achọrọ m ịkpọba Warri maka Warri ma no mix with Yoruba and the rest tribe ịghọta ịga Asaba ịbatazi ya Ọka kedu ndị mma akpọ ka m hapụ ịkpọba afa mmadụ maka ọ bụ na ọmụ kpọba afa mma akpọgide afa skrim eji ife nwa
nwa small boy nwa nwa na nye 10 years ọ na-aza Asia big name. Okay. Moto wait chee ka m bịa ọ bụrụ na ọ bụlọ otu ife si dị na ife ji ego kịta akarịgo ife ejiro iche na m nwa na ebe a m nọ na mma anọ ụdị ori aka izi na-ezu kịta ụdị amount of crime ga-adị kịta iche na ya aka ya aka ka kịta otu a ndị polisi si enwe road block otu a ka ndị ori esi wee na-enwe road block ichi road ifu ndị ori nyefa ya one ọ ka ịbụ ịnọrụ n'ụlọ mmadụ edetalụ gị akwụkwọ sịfa na fa bụ ndị ori from enye adreesị zone fa na ị ga na-akwụtalụ fa ụgwọ tax na dia zone ọ da-ata amụ ịma na abịa na-achụ ndị asị gwodobe Oke Ite si mebe guy Yahoo help ewepụ na ụmụazị na ife nwa gbaziri na Yahoo na ụmụ gba na Yahoo kịta nwa bụ abutesizi ọka ibe isi nye nri kpochie ya n'ime ụlọ agba nnọọ nkịta isi besisi esi ihe edo n'ọnwa ya bata akpa ka ụzọ buru dị nri na-awa awa erisi ebutekwara ite ka i wee si ya echi ụdị amantụfụ ori aka ịdị na-ezu kịta nke a na-eme kịta abụọ obere ọhụụ dị ka ịnụ na ndị nwa nọ gọọmenti na-ata aka ya ebe nwaanyị etinye ewu mee na na-ekwu na nke abụọ back to back aya na-edeta during the time before Bakasị bịa before ndị Bakasị bịa mgbe ahụ nke ka anyị dị na-ebe kịta ya aka nke akpachara anya ya fụzi ndị ya ekirie nke kịta nsị na ị ga-anọ n'ụlọ ndị ori ya bịa detalụ ya akwụkwọ sị na ya na-akwụfata 2000 every month na fa bụ ndị ori zo ma nye ya adreesị ọfịs adreesị ebe ya abịa na-akwụ ụgwọ iche ekigodo ụmụazị butesi ike kịta na-akwụwali nesi afọ anya n'ihu doghị anya na ụmụazị abụ gbado beast ka ọ ka anyị dị ma ọ bụ na fa ebuteghị ego a na fa apịa ife apịtara ego a from outside ọ dị ka ebe a nọ mmanụ ọ ka kịta otu a na-awọbatafu ebe a tite ma onwe nke afọ ewe. Oge Okongwu o nwere ajụjụ m chọrọ ịjụ. Yes. Ya anụrụ m ikwu gbasara ipite ego outside. Oke Ite a na-agwọ na-enyelụkwa boys ya ka eme atụta eweta asị ọkwụ na Yahoo dị mma mana my own opinion bụ na the only way kwụsị Oke Ite mmadụ ịgwọ ọgwụ ma ụmụ ife abụ a na-enye anyị ego gọọmenti ịghọta edozi obodo adị ka o si kwesị ịdị ọ na-ahapụ anyị nwa bụ ndị Biafra nabaje dozie onwe anyị because ị ga-anọ na kọntrị ọkụ adịrọ ebe a m nọ n'ọkụ adịghọ no light na bịa palọ ka nọ mmanya nna anyị ajụghị oyi bikwa anyị no light ị ata ndị họteelụ ụta no fuel 1 liter kịta na-achụ 1000 ọfa gbata fuel 1000 mgbe meelụ gị mmanya jụọ oyi elesị gị 1 bottle 3000 yi egokwa obodo Naijiria enwere isi obodo adịghịzi mma ọrụ adịghọ ọkụ adịghọ mmiri adịghọ ụzọ adịghọ o nwere ife dị na this country na-abụlọ ndị polisi na-echeki akwụkwọ nyafụ ndị gọọmenti anwụtuo ya sị your papers mepee buutu maka ọpata mpana ị na-anya polisi niile bụ ofu pata nke eji malụfa pak kpara anaghị next thing come and open your boot imepe boot with wetin you carry inside bag akwasa akpa niile famakwana nwere ife ibuo akwasaba asị your papers afọ na inwe papers asị your driving license afọ 5 something for us now nothing onwere ezigbo ife na-awụ ọkụ na this country abụrụ rubbish ndị polisi ya akwụsị ya ebe a saachị ya obutu saachị ya tọrọli ebe ọ na-achọ egbe ka ọ ma na onwe ife bụ dịka ezigit iji wepụ ihe si ebe a gata aka from the ezuo ori odoghị anya na ndị anọ na da checking point ya nwere ifefa na-alụ n'ịkwụsị moto n'aka ego and ị ga-atafe ụta onye ọbụla na-achụ abịa oke na-asịzi ị na-akwụsịzi Oke Ite n'ife a na-eme taa iche na views dịzi na Facebook taa ịma o wee ebe achọghị ikwu na Facebook mana akwụsị ọgwụ taa akwụsị Oke Ite taa ọ ya eme mụ nwa fet mma gwa gị eziokwu so ọ dịrọ possible na ya akwụsị. Okongwu i kwuru n'uche nke gị nwa
isi na ọdịrọ possible ya yes. Irigo n'uche nke gị nwere according to the situation of ihe na-eme na be anyị and ka obodo si wee sie ike kịta ya ma iji kwuo otu a because na oke ite a isi na ọdụ ụzọ abụọ na enwere nke eji arụ guy na nke eji onwe nke na-eri isi nwee nke so ihe ịkọwa na bụ na oke ite na-abụrụ na-eri ọbara ọ bụrụ oke ite niile na-eri ọbara oke ite niile mana adịrọ m sure na onwe ihe na-eri ọbara oke ite niile na-eri ọbara mgbe na mgbe ị gwọsiola oke ite gbuo nkịta gbuso ọbara ya oriri ọbara igbu ewu gbusara ya ọbara bụ ọbara ebunu bụ ọbara ọkụkọ bụ ọbụla oke ite iyi agwọsị ya n'ụwa n'ihi etilili ya ọbara so nwere oke ite na-eri ọbara according to if you can reply you onwere oke ite kwụsị na-aga eriri ọbara ezi bụ ọbara bụ ọbara mana onwere oke ite na-eri ọbara mmadụ ajụjụ ka m na-ajụ oke ite dị ka esi kwuru before oke ite dị iche n'iche oke ite dị n'iche enwe nke ezigbo nwee nke ajụ ya and ma na-abịa kịta ụfọdụ ndị na-efe iru nọọ nke ajụ ya afụ na-ebutekarị ego ọ dịrị otu a o nwere onye ọya bịa gbuo wee gwuo oke ite kama o ya enye gị ego ọ ya atọmenti gide ghetara ụwa ọ na-ahụ n'iyi na your next generation n'iyi ịghọta so even sef iji oke ite ụfọdụ signal ka eweta oke ite ọgbụgbuo nọọ mbọ ka ọ na akụkụ onye a na-agba mbe makwa na onwe nke ọ gbata wee naba ụwa ihe ji wee were egwu oke ite ịghọta ife dị mma eji agwa oke ite bụ ọkụkọ Igbo ọkụkọ na-abụ ụtụtụ efi abalị ọpụta ọ ga-atụgide n'iyi chi eji ọnaba esi ya ngwa nya jee na mgbe ọ dị ndụ nọọ nri ka ọ na-akpa n'otu a ka o yesikwa wee na-akpata nri iwe egwu ihe n'ite ha ịghọta ma ọ bụ efi awụsa ife eji ejikarị efi awụsa bụ na efi awụsa na-eji ọkpa travel mbatụmba otu o si agbagharị mbatụmba ka o yesikwa wee na-ejekwa mbatụmba na mmụọ na-akpatara ya ife iyi eri so oke ite dị n'iche o dipendị ụdị agwọ mana esiba m that you can stop oke ite ọ dịrọ possible because ọsọ godi ese tụsịsịa the whole native doctors niile nọ na Facebook mgbaghara ka a ya ebidozi nke bụ ọgwụ because o nwere ife ndị ọcha kwuo sị the devil you know is better than the eje you don't know ọkwa ife ọdatị na a na-eme na nzuzo na-ekpuchi tụọ datị na egwu mma agbaghị nke bụ eziokwu ịma na ndebe anyị na-abịa filu nwaanyị ji emegharị ife ọ bụla ị na-eme ị na-egosi ya ka ụwa fụ na ya sị good dibia kwesịrị ịdị na-apụta na Facebook guy dibia ọbụla na-ada apụta na Facebook na oyi enyo because ọrụ aka na ihe ejide ịmụ ya ife eji amarị ya bụ adreesị lokebi ike ihe epuo bụ n'anọ kataze nwekọ ogbute narị mmadụ ịghọta ogbutegwo mmadụ aka oduziawo ndị wee pụta which is a na-ejidefe everyday ọ nakata efu one native doctor nwee ebe ejide wee mepee one chamber afụ ebe ogbodo si ndị mmadụ na fa ya aga n'iru that native doctor adapụtakwa na Facebook dibia ọbụla na-aha ekwe apụta na Facebook ma a na-ada dibia nwee something na o debe na chembia na ọchọrọ o nwee kam ọ na-alụ na-achọrọ ka ụwa fụ maka iburu dibia pụta na Facebook lụọ kam aida na gọọmenti bịa buru n'obodo ya enyopụta efe ị na-eme tinye mgbu tupu ị n'obodo ọ bụ eziokwu yes na ụfọdụ bịa sị yes na ọ bụla dibia niile na-apụta na Facebook bụ original dibia dibia ọbụla na-apụta na Facebook ka dị trustworthy na ị na-afịa ọ bụrụ ife niile ka o yi eme maka o mee ọnwa ahụ ma akpụta ya afịa mana dibia adapụta na Facebook kedu ebe ihe esi kpụta ya afịa akpụta efe ọbụla ọ mere bụ ya dịbalụ Chukwu ọ dị ka dibia ya abụọ sị ya a na-agwọrụ mmadụ ọgwụ na ada esi foto na ada egosi ma na onwe ife a na-eme di ya na-achọrọ ka afụ ịmasị foto echi niile ọ cast ya I'm telling you nothing but the truth ọ dị ka oke ngwa nwa na Afrịka ka njụ ọ dị ka mmebe dibia taa agwọbụ ọgwụ welụkwasị mmadụ na-agwọ ọgwụ mmekwe ka ise vidio sama ajụjụ ọkwe na n'isi yes or no ihe
that is the major reason why Oji Uruna or make no sense, because very anything that you cannot be good proud because of, if I want say dibia ebe anything you woni be cannot ba be so proud mmadu of is say na not ifa akwụkwọ aka mmadu no okay. na-etinye ebita ka o je chụta ego the next day jebe ngosi ihe gbuo oge so dibia ọbụla na-agwọ ọgwụ ekpuchi ife ọbụla ọ na-eme ekpuchi that dibia should be investigated na onwe ife ọ na-alụ na ọchọghị ka ndị mmadụ fụ ịghọta very good ọ kwesịrị na-eme ife na-egosi ka ụwa ma yes nọ nakwa aka ị nọ dị ọcha na ife ị na-eme bụ nọma nọ ife ndị mmadụ kwesịrị ịdị n'afụ na ọ bụrụ ife a na-ezo ezo na ọ bụrụ ajụ ife ịghọta nọ na ịmalụgo na ife na-eme ndị be bụ ndị Igbo like ịkọta ife ọbụla mmadụ na-eme because ofe enego anya ọfa nwa kwesịrị ịnọ na dati opposition ọ bụ ọzọ ife igwe ewebe fafa akọta ịgbazi ya nke anyị na-eme to get to you dibịa niile kwesịrị ọ dịka ta eje ebe fa mefe interview search ya wagha ka amagha ka ife edebe nwa ka esi debe na ịmarụ na onwe onye kobe mmadụ o ji elekwa n'azụ na ya ama ya na-etu ya ọbaba ọ dapụta na Facebook mana ife ọ na-alụ bụ nonsense nọ na-eji ọlụsị alụghị ọrụ ọ na-achọ ịma nwa mmadụ enyi na ndụ ebe a onwe nke ịma no ọ dapụta na Facebook o nwelele something secret dị dia asị ọkwọ nnọọ fancha some of them so ọ kwesịrị ihe agwọgodoro mmadụ okite gosi ife niile iji arụ ọrụ afịfịa nke a na-ekwe ebe si kpata nke a ọkwọ nnụnụ nke ọkwụ ite enwe otu which is enwechi ife dị n'ife na mmadụ weta ite enwe otu weta afịfịa pụrụ onwe ya n'ọfịa weta nnụnụ wekọ ya ọnụ na ife a jego ịlụbala ọrụ ịkparịgbo onye na-akparịta eri for what ma ndị na-eme nke fe ezo na-eji ugwu isi mmadụ ma ndị na-asụ nwata n'ikwe o nwere ihe m achọrọ ikwu na soshal midia mgbe gị na n'ọgụ dị ndụ asụ ya hụ n'ikwe a na-eme arụ dị iche iche amanse vidio maka ise vidio ị na-nga igwa ya ekwe ịsụkwute okwu kamera fasị gị mba ị na-abata n'ọnụ ụzọ asachi ya ka ama na iji fon ịma selụtụ ma fụ ife nwee ka ọ dị see ye pikchọ fanọrị in trouble so dibịa ọbụla na-ada ekwe ka ese ife ọ na-eme vidio gosi ụwa ka ọ ha ma a na-ada dibịa nwee something in cupboard ọnwa na onwe ife ọ na-ezo ezo. Okay, thank you, Okongwu. You said a lot on science. One Africa, you have question? Open one to Jiga Joko. But one Africa try to do less. Okay, I'm listening. Okongwu, welcome. I really appreciate your opinion on this. My effort to keep away the yes, your effort. Your own effort, you know. Yeah. So the first question I'm trying to do, because my own opinion will be coming with questions. You understand me? And the first question I'm trying to know, in this life, what is the essence of making money? Kedi iye madiji akpata ego. It's a simple question. Yeah. How did you have to watch? What is the essence of making money? Yeah, in fact, why people I don't even know how to put it, but kedi fe manager akpata ego ma ọwụrụ ndị Igbo ha kedi ihe manager akpata ego. The way akpata ego is to live a good life now. Okay, now to live a good life, only you to live a good life or to plan for future and your family, your children, your parents. My opinion, build a nice house. When they na-akpata ego for their own selfish interest. Yes, if all my two ọpụta ụwa na kwesịrị enjoy si ya nwa ndị nọzikwa nke ahụ gbasara if all ma na-akpata ego rie onwe. When they na-akpata ego to secure a future for their children. When they na-akpata ego for their family not to suffer. Onye ọbụla has a different opinion. Okay. Now, enwere
one story. One. Are you with us? Are you there? Something watch online. It might be content. It might be reality. Understand me? So I'm gonna brief to the story before my him question. This video a guy, a young guy, naga school, parents and they made so many things in the village. Hana with a mango, Hana cooked a man maybe across the video. Hana making a Hana mango, even Hana mango, even they made so many things. We didn't answer the boy in our school because almost when they get parents and they decide it's not how school, and we can to school. So this boy, the opportunity, the mother and the dad in our school. But along the line, come cut to a short. Along the line, one day the guy now drove car in. I said, good parents, hey, I said, no. We just visited this boy and we know this boy is still a student. He said, the boy will through the motor now offer the parents the motor. The parents are Joe. So now farmer bought the motor. So now buru the motor. Bobble si bute ya buru ya gabana ha gave. But now the result of it grown up, but the parents just in a farmer bought the motor. It happened to be that the guy. Because the more no can within Nigeria now, especially in our Igbo side, I'm not 100% sure. So some people get their parents moto. Their parents ban a motor before you know it. Yeah, we don't know about Oke Ite or something. Now, the father now and the mom refused to enter that motor. The next thing happens after some time or a few days or thereabout, that guy was here because they refused that car. So when you look at it, give for that now the boy Choburu he used the parents. Now, the reason if you drug in the question of that now, as a human being, how will you feel? Ne struggle with life, a Oke Ite, Izuroshi, Gineme, Ekotoru Ugbo, Ijere Anaya, Epota, then I gave you more. If you look at no more, get a struggle. Oruze tomorrow. The purpose is in school because I believe now anybody non Nigeria national way students. Another thing onye ahụ kwesịrị na-eme as a student ị na-agakwa school gị na-eme ọ bụrụ ịgba akwụna enwere ndị na-akụ ifuru. Okay, ka m ji onwe m nye gị example. When I was growing, by the grace of God, I happened to be in a family that okay. You understand me? But at a time, enwere mgbe m abịara within myself, ma na-agba egusi kwa ịma ihe wee egusi nje na ya mara cup egusi ma agba mere. You understand me? My granite, I was doing something. You understand me? I didn't say, okay, can rely on my parents because they were doing fine. Because you get the point. Now, how will you feel as a parent that I'm working at school? You can ask one at school, not for can 1 week or graduate there. You can always create self-employed to yourself. You understand me? I'm boy to the former president is here. No, only lazy youths gauging or now, as a parent, here's what I'm going to say one day. In the name of not a popular family from poverty. Okay. You as a parent, how will you feel? Not feel good, man. I'm way young for a while. Okay, Kogolum can. Yeah. Okay, for this life. I know this life now, if Jupiter is na ajụ ife. Yeah. You got that. All the bamboo.
Ụwa eke bụ ụwa kesị ya debe ụwa na ezigbo ife ya na-eme and ajụ ife ya na-eme. Bịabụrụzie na Naijiria anyị nọ n'ime ma nọ na Naijiria ka ajụ ife juzi eju. Are you getting me? Yeah, sometimes it's like that. O nwere ndị like today, o nwere ndị nwe obi igbu mmadụ for nothing. Ọ dịba gboo. O nwere ndị bụ na ime ajụ ife dịfa n'ọbara. Kpata o nwere n'obodo nnọọ asị na ibulu onye oshi egwe ejide niile ezu oshi ndị n'izugo nke mbụ etieghị na izugo nke eto bụ etieghị na izugo nke eto na-ejide na-aga ejide ugbo n'anya ọ bụ n'ime ugwu ụmụ na-aga akpọpụta ya kwa ụmụ asị afa emu gbu ya afa. And gaa n'obodo ahụ ị na-ekwu na obodo ọbụla ị hụrụ dị otu ahụ Oke Ite anọ. Very wait ka abịa ekwusibe m ịghọta ife eji gbuo dị manụ n'eziokwu gbuo ụmụ ya bụ na ori dị n'ọbala and otu a mpafa na-ezu fanwato fa ga-ezukwa so ka ndị ya ebe a maka something na-agalele igbu mmadụ na-adị na lineage izu ohi na-adị na lineage ime ife ọjọọ na-adị na lineage ịghọta very good. O nwere obodo ịpụta n'ụwa na-ada agwọ ọgwụ. Gịnị bụkwa na ọgwụ bụ na ife dị otu a kedu ife anyị eme ka ọ dị mma were ife anyị edatị na-adị mma ọgwụ bụ ife eji find solution and o nwere ife a na-alụ n'elu ụwa ụrụ adịghọ. Oge anyị na-ekwu maka ndị dibịa na-agba oke ite ka ekwanụ maka ndị doctors medical doctors na-elepasị mmadụ chee ka abịa because a na-ekwu dị site na na-atụ aka ofu ebe ọ dịka ọsọ soro ofu ebe ka alụ dị ka maka medical doctors na-eme ụmụ nwaanyị abọshọn nkọ ngwa ka anyị rapụ ndị medical doctor ka anyị mabụ ụka ka maka ndị ụlọ ụka na-ala nwunye mmadụ nkọ ndị ụlọ ụka na-egbu mmadụ enyi na chọọchị fa nkọ ngwa ka anyị rapụ let me go to there. Listen, we are not talking about is to tell you that onwele ebe a na-alụ ọrụ na-adịghọ is general. Ndị dibịa na-alụ ọrụ wait ndị dibịa na-alụ ọrụ ndị pastọ na-alụ ọrụ ndị dọkịta na-alụ ọrụ ndị lawyers na-alụ ọrụ onwere ọrụ a na-alụ n'ụwa ọrụ adịghọ. Na the question a na-ajụ okay question m chọrọ ịjụ gị ihe ọjọọ niile ahụ a na-eme ọ dị mma? What we are talking about in question now that particular thing it has destroyed so many young people. Very good. If it destroys so many youth, people. Akwa ọkụkọ na-anọ otu a sị na ọ bụ na Oke Ite obi gị emebinu gị ife na be gị bịa gwa ya na famili ọ na ọ ga-azụ ọgbụ ya sagbuo ya n'isi o mebinu be ịma na ife niile dị n'ụwa ọ dị ka mmadụ ga-abịa na alụwa dis eva wọta ịma na eva wọta bụ ka mmechalụ fọbela adịrat na-egekọ m ntị eva wọta ịma na ezigbote mmiri ka ọ bụ mana ịma today na ịbịa na Ọnịcha na onwe ebe a na-agbakọ alụ awa this time because abịago n'anya ifu na ife a na-aga afịa ndị na ndị mmadụ araik bague abịazi ịbụ ma ọtụ a na-aṅụ aṅụ ma nwaanyị na a na-aṅụ aṅụ onye nekwara n'anya fụ na nwaanyị nọ na-aga afịa feje colonize ya one place a na-eme today na Ọnịcha. Yeah, but it's not justified. We are not justifying that what they are doing is good. Let me finish. You can finish. Fajezie alụba wa ya o nwezi ike ịpụtazia today bottle water na-aṅụ bụkwa ọ na-adịghị mma n'ahụ wee bụ na ejego lụwa awa ya lụsịa were bottle original one gbaa ya mgbe ịpụtazia goro ṅụba ṅụsịa o mee something. Esi hey na ebe water adịrọ mma. What can we do to stop eva water? Na eva water cause go so many damages na ndụ ụmụ anyị. Why no nwere ife eva water mee nọ na ndị ọjọọ etinye gị aka n'ife a na-alụbu akwa ọkụkọ na-alụbu Oke Ite onwere onye ọ na-ewe nri onweghị onye ọ na-ewe nri Igbolo onweghị Oke Ite gwogide Oke Ite lụgide ọrụ si ọrụ onwe igmente nri ọfụma okpo ntụ daa idiko
ọghọzi afịfịa nke Okay, iburu let question is a very important question because in a chikowara Igbo and Oke Ite dị n'iche n'iche na enwere original Oke Ite. Original, listen, yes, fine. Can you in a brief a little explanation that I explain little here this Oke Ite wo, then give us little advantage and disadvantage. You know, because before this, can we stop this? You have to explain to the audience what that is to start with. Okay. The advantage and the disadvantage. Oke Ite bụ ọgwụ awela agwọ ma agwọsịa tinye n'ite wee baa ya afa Oke Ite. So si agwọkwanụ dị Oke Ite ka nke eji mmanụ anwụ, sensorobia, spiritual powder, green powder, anụnụ ebe, anụ dị iche iche like udene, ifurifu, anụ dị iche iche nwere na mba akwụkwọ gasị dịgasị iche iche. Abịa akwụkwọ ya ọnụ nke ọbụla eweta, o nwere ike eweta egbe, asị egbe dị otu o si agagharị eje akpa nne ma n'ọkọchị n'ụgụrụ ka o yi esikwa wee je na-eje elu ndị ọrụ. Mana ụlọ ọgwụ bụ ife aka wube andọ ife ịgwọ ọgwụ nwa ka ọ ya alụ ịghọta iwetu ịmarugo n'ọma all this thing bụ mkpọrọgwụ na mkpa afịfịa anụ dịgasị n'ọkụ. Okay, now another question I want to ask, kezie ihe o ji egbuzi youth? Ife o ji egbuzi youth bụ na youth na-eje ejekwuru ndị dibịa alụlụ ana, ndị dibịa oke ọchịchọ. Some youth self na-eji aka fasị kedu ebe ọ ya abụọ gwụọ ya ka ọ gasa ife ka o mebie ife. Ndị dibịa oke ọchịchị achọzi ya ka emee ihe nke bụ na emesịa ya ka fọgbuo dede. Ejezi achọba nwaanyị ekidnap, chọba virgin ya egbu, chọba ala nwaanyị ya ebeta ifu ka o si jọ njọ. Fa ugo na root ezije a na-anụ okwu n'ọnụ. Ejezia emebezie ya n'ụzọ jọsị njọ ka e wee tipuo igwe. Meanwhile na onye mụgosi gị fesa gị were mgbọrọgwụ na mba akwụkwọ. Ọ dị ka one story a kọrọ anyị na Bible. Isi na ọ na-enwe Oke Ite na-eri ọbara, so ọbara mmadụ ka ọbara ehi ka ọbara Oke Ite ịgwabịa gwọsị ya Igbo rie ebunu as usual, ebunu a na-egburi ebunu nwanụ ekesi anyị taba anyị were mebe ife so anyị. Mana ndị ọjọọ ị na-ayọta efu ebe na-eje, ndị ọjọọ, ndị dibịa alụlụ na ndị dibịa oke ọchịchọ na-ejezi agwụ ya n'ụzọ jọrọ njọ, fapụ ejezi ya na-ewere na-eti isi na ka e wee tipuo igwe anya ukwu oke ọchịchọ. Ite ibezi ife na-ekwesịrị iti n'Oke Ite, emesịa datidese n'Oke Ite ekuni ọkpara mkpamkpa oyi na ana because gị nwa amalugo na imegide ife gbuo mmadụ oyi na gwobe ụnụ onye hụrụ nsogbu diste, onye hụrụ nsogbu ya enye ya generation nsogbu ise normatin. Otu a ka ọ dị n'ife niile a na-eme n'ife na-emebili anyị ife bụ oke ngwa ka mma alụghị atụ. Just like nna m kọlụ nsị na mgbe gburugboo, onye kọlụ m aka bụ Ugo Best na mgbe gburugboo, mgbe Malaysia bụ Malaysia na ịba Malaysia hustle on a unique way na-ekpata ego. The first person je batabata, second person je batabata, ndị Igbo tie ego dị n'obodo a, ndị Igbo wee takakpobesia na this country wee pụọ na the country wee dara obodo nyọpe ya obodo ya adara obodo pịtị ya gbaba ma egbe zuwe ma ori bube ma drọg mebe ma alụ dị iche iche wee nwachibe ndị mmadụ ijebezi obodo. That does not ịmarugo before ịkpọtalụ Malaysia, ana m afụta Malaysia si ebe ndị ogbu mmadụ, ebe ndị ori na anụ. Mana obodo dịbụ mma, obodo ya obodo na-enwere nsogbu, mana mmadụ baa je mebie ya. Ị ga-afụ ezigbo ife mmadụ na-alụ, enwe m ike fụ na weta ofu ọgwụ baa ya ofu akwa sị na ọgwụ a na-arụ ife a na were ya ọlụọlụ na-arụ ya ọ na-aga ofu onye anọrọ na gosi this boy na-ebubakwa n'ife ahụ ọba na nke ya ikezi ọbụla akara aka ya ọgwụ gazioli ọ chọbazie anyị na anọtawa oyi esi wee mezidata ọgwụ ka nke ya pụwa iche otu ibe aka n'ife ọjọọ. Ife na-ebute okwu nkịta o nwezi ike dasa na ọgwụ a na-agwọ na-aga na enweghị nsogbu ọbụla, onye ọzọ jezie ọma ya aka
were mebe alụ dị iche iche asịzi ya na ọdasị na ọgwụ na-eme ife niile a wanyị na ọ bụrụ ya na ọgwụ welu mmadụ o si n'aka onye gwọọrụ gị ya o si n'aka dibịa gwọọrụ gị dị ọgwụ jụọ ya kedu ife o tii na data ọgwụ mgbe ọ na-agwụ ya maka ọnwụrụ ka ịgwa nne eji n'ọnwa atịnụ mkpọrọgwụ na mkpa afịfịa na atụrụ m na-egburi egburi kemgbe nne m ụmụ ka igburi n'ite ite abịa inye m nsogbu na mgburu atụrụ a na-akọ ụdị ife ahụ akọ maọbụ ite abịa inye m nsogbu na mgburu nkịta anụ nkịta mma na-ata ata a na-amịsu a na-eme babikiu ka ite ya tụbazi na mgbuzie nkịta it's not possible. Onye ọbụla gwobe ite gwọsị ya ite nyebe onye afọ nsogbu jee jụọ that person kedu ife otu ilu gị na data ite na-enye unu nsogbu. Ọgwụ agwọrụ uzokwu ọgwụ eji mkpọrọgwụ na mkpa akwụkwọ chukwu kele eke wee gwọ adịghị enye nsogbu ọgwụ eji plus. Okay. Another question I'm sure I'm our youth or so many people might like this question, some might not like which is not this same youth. This same youth need to protect your fan cause. So the question I'm sure na nchọ nke ya gwapụ igwe na ọ bụ na imelụ nke a na onwekwa ife nna akọfe emelụfịa emeziarụpụ ogwu ebe ebozie ndị dibịa n'ọfa na-edisivuzi ndị yutu na-edisi ịmalụ na ndị yutu na-edisivu ndị dibịa na ọ bụla dibịa si na-edisivu onwefa ọ mmadụ na-emebi mmadụ yes maka mgbe ị kpọrọ nwa na-ada agba akwụna je kpọsi ebe ndị na-agba akwụna nọ ke ndị ihe blame dị nwa ya anaghị iyi ọ ya ajọ ịnụ korik gbọba ya akwụna ịghọta. No, another when you were talking, it's saying na Oke Ite and I ndị na-aga eme Yahoo ka we cannot go somewhere or the other. Now, no, Oke Ite na-help us on Yahoo boys. Now, the question I'm trying to do you believe in fact, come just like somebody asked someone, see, do you believe na Chukwu okike ikwere no Chineke kere mmadụ ikwere no Chineke kere mmadụ akwe now do you still believe not the same Chineke ahụ kere mmadụ ka ekwere ndị ọcha? Yeah, I believe na. Okay, do you still believe that na mgbe somebody gara n'ụlọ mmadụ zuo oshi were egbe tụgide mmadụ zuo oshi na mgbe mmadụ gara Oke Ite zuo mmadụ oshi that they are the same? Good. No, you have to question. No. Na this is my age where ajụjụ a ka isi jụọ m ya bụ number 1 ejila Oke Ite ezu oshi. Afunu be m Oke Ite. Man, isi na ngwatere ka m jụọ ka m land this. Isi na eji Oke Ite ezu oshi. Mana ị gwara imere ka anyị mata na iji oke nkwasịalụ Oke Ite were egbeje ebe mmadụ zuo ori. No. Ọwụnye m na-ekwu listen. N'anya according to what you said, isi na-ejikwa Oke Ite ọ na-emekwa agwọchara mmadụ Oke Ite ka onye a were ya nwee ike napụta mee Yahoo. Gịnị bụ Yahoo a na-ekwu Yahoo wuo ọ bụrụ na my own explanation no ka nkọwalụ gị ife bụ another side ma na uche m na ya na-aga ka ofu ebe maybe na ka mgbe ite bụ Yahoo one Africa ka abịa. Let me tell you the meaning of Yahoo. Yahoo is a business transaction that did not favor. Justin said this woman is either from Imo State or Abia. Wow, he had a very good guess. I'm on Imo State. Very good. The one Africa can come out with Yahoo. Can come out with Yahoo. Criminal case is a criminal case. Why Yahoo case is a Yahoo case? Yahoo a business transaction mmadụ na IBM. At the end of the day, the business favors mmadụ na we can business. Wait. Anything of the agreement. Check check Yahoo. Then Yahoo when you can say no more with this bottled water. Gigolo this bottled water, Gigoli and he make billions of naira. Isimoke, and so what at the end of the day, you go to the bottled water, the business favors
mana ekwuigolu m ụgwọ. At the end of the day, the business you favor go man favor say onya bụ Yahoo. Yahoo is a business transaction that did not favor the both. The business, any Yahoo business here favor really of when you have favor more than that. Either you lose, I gain, or I gain, you lose. One person and you not kill. Because still is which is all mad egbe. Jebia you will let go get what put a fact you egbe or don't know what put a why egbe. Nadia Gab is a Christian. Can I have to say that explanation aside or illustration aside that you understand me? The question you actually cover again what maybe Arabia same mad in a business within you know that the business and exists. Or was she the young because him and on name exists. Any business he made with somebody that now Umbuno reach the agreement couldn't make that business and then along the line business I work and you don't have a mind of refunding that person back. Is a criminal act. Oh, is a crime? And they crime. But okay, crime. Wait, okay, crime. One Africa, okay, crime. I will refund them. It's a crime. One Africa, okay, crime. Pardon? Crime. Yes. Okay, crime. Man, crime. Why in the government some president and some governors who just here? Governors you have put on a pulpit. Say na faga lolly. Yahoo. Oh, what Africa? We are not justifying them too. Gente, Tinubu wagote nocha. We see that no government can happen. Tinubu na Tinubu wa dum goji peta no ya Nigeria anya. Oputa agwa Nigeria ho na mba nya ochichi mma akpu na eze okwu ye ho ozo hezo okwu lo onwu ye baba na eme ife okwu. Buhari but we see that no better that he will change Nigeria for good. Luala itawa n'eligwe men tamei mo mmiri okwa de chua corruption obo ọchịchị o meze fancha o Yahoo ka o mere anyị. Are you going to justify him that Nigeria did man? Are you saying that what he did was very wrong? Nigeria now listen, you understand me? Now the major reason that can we stop Oke Ite in our society? And the first answer you gave us was no. You understand me? Now the reason so you wanna go akusia or kusinwoya. But stand most of the reasons in or make it your own opinion and my own opinion or make it sense because somebody got talk about now for the benefit of the people around you. It doesn't make sense. Man, and will benefit for one person. Pardon? Onye zi gwa gị na ego a na-akpata n'Oke Ite na ososo ofu onye na-eri. Enwere question m jụrụ gị sị gị kedụ the need na mmadụ ka the essence of make money. Sị na enwere ndị chọrọ ịkpata ya ka ọ bụrụ na for themselves. Yes, which is na mmadụ ọ bụla ife ị na-eche ka ndị ọzọ na-eche. Ị nwere ike ijegbu Oke Ite ịkpata ego ka ọ baala gị baalụ family. Otu ya isi chie ka o ya esi gaalị. Yes. Now, ebe ọ na mmadụ kpata ego, mmadụ ịkọwarala anyị na Oke Ite nwere ebe ndị na-eji pattern dị ọjọọ eme ya. Nwee ndị na-eji pattern dị mma eme ya. You understand me? Onwe example mmenye like onwe one dibia na-alụ ọrụ gwọrọ Oke Ite mgbe a Oke Ite bụ Oke Ite. Ọ gwọrọ Oke Ite wee were Oke Ite wee megide dibia ọrụ dibia fọ ịma na ndị dibia na-akata nke ọfụma. Father Ngbo normal very good. We make it even the one I think is 134 years or 30 something. Can the man the one? A man that Oke Ite till today. Okay. A one poison. Wallow na that Ite kulum milli Oke Ite and why poison me.
the Oke Ite ka na-alụ ọlụ to the extent na onwe onye nọ na the family nwee problem maybe na chicken pox tụsi n'iru ọnọnwe ndị na-achụ ịka ezuo oke iwe kwuru esi Oke Ite kwuru mmiri esa n'ihu ndị atọgbu onye abịa igbu. Okay, we have a funny comment here. Eji ya agwọ fibroid mmiri ekupụtara na till date onwenu bụ onye Oke Ite afọ wee onwenu bụ onye ogbu. Ife o gosi bụ na onye gwuo data Oke Ite gwọrọ ya n'ụzọ ziri ezi and a na-echukwu ya na-emente ya ọfụma. Ịghọta which is ịma na Oke Ite agwọ n'ụzọ ezighi ezi ị nwere ike ijekuru mmiri dị na ya ṅụọ gbọ poison iri ọ dịdị pọka kịta family adụba ya na ya ebizi. What of Oke Ite a na-egburu egburu every month every week emesịa onye debere ya wee nwụọ ọ bụ na enwere ozi onye ga-egbunwuzi egburu ya na the family ọ na-amarọ ihe onye a na-egbu wee na-emere nke iche na ọ ga-abụ the reaction. The reaction bụ na ọ ga-enyebe nsogbu ka ọ gwakwa ụnụ na ife a na-enye ya every month o ji arụ ọrụ na ọ na-ada enyezi ya. So na ebe onye ka eji wee dị mma inwe dibịa omenala ọgba afọ si ụnụ yes na ọnwụ ọgwụ nna ụnụ tebe na data ọgwụ na-ada enyezi ya ife oge eri na aga emebi data ọgwụ ka o jebela ọnwụ ya unu jee unu emebie ya o jebela oge na ọnwụ ya ugbulọ mmadụ. Somebody say we Imo State was doing Yahoo peacefully. Piam Anambra started it with Oke Ite. Now get Bobble was now let me Ibubo now Justin, yes, all your comments Kaegro. But I want to assure you that Yahoo is a criminal act. So we can never justify it. Always going here. You understand me? Because now Yahoo abrezigbo ihe na my own opinion. My own opinion Yahoo abukwo dezigbo ife. Okay. Okay, somebody say I can't see because white never reflect. What happened to you from the old man running to that old man Oke Ite when you were very, very sick with Aya and Anando? Okay, Okongwu na-ajụ ajụjụ a na ke ihe ma iji wee gbapụ wee gawa nke Baru Aya without a run to Oke Ite. Very good. All that misunderstanding bụ ife anyị na-enwe. Onye ajụrụ ajụjụ a nọ nwere ife ọma gbasatala Oke Ite. Oke Ite bụ ọgwụ mmadụ na-agwọrọ onwe ya awele. Oke Ite dị iche iche. Oke Ite can be defined into so many. Oke Ite niile abụla ofu. Ọnwa ọgwụ ịnụzevụ ịma na onye ọbụla pụtazi na-afụ ọgwụ dị n'ite ọkpọ ya Oke Ite. No, ọnwa ọgwụ a na-agwọchasị ya taa tinye n'ite ọbụla Oke Ite ọbụla afọ ọgwụ ọzọ n'ọlụ onwe ya gị ma ịfụzi ya ijiri maka na dị ọgwụ dị n'ite kpọbụ ya Oke Ite. Enwe ara agba aka abụrụ Oke Ite mana ọ n'ite ka ọ na-adị. Enwe igudu eji ekpe ikpe n'ite ka ọ na-adị ọbụla Oke Ite mana agwọsị ya igudu dọbịa ihe asị n'Oke Ite. Ọgwụ ọzọ ka ndị mmadụ na-eje esesi fasesi ya dị ụtọ na dị ọgwụ dị n'ite ịma na ife mmadụ amarọ ka ọ na-akapụtala anya kọbụ ife juru ọnụ a sị na onye anọrọ ebe a n'ozu ya abụọ ya abụọ ya ebido n'ọkpa. Oke Ite adịghị ewuzi Oke Ite anago ada agwụzi Oke Ite kịta. Oke Ite anyị na-adị ekwu how can we stop have already been stopped o nwere aka ya kwụsị far back. Ọgwụ niile na-agwọzi kịta bụ ajụjụ m chọrọ ịjụ gị iwu ọhịa ka m chọrọ ịjụ gị si kezie ihe mere ọnwụ na Oke Ite a wee ezigbo ihe kezie ihe mere na our forefathers dị poor because more na dị poor. Forefathers that your forefathers are poor. Hold on, one Africa o nwere ka isi aghọta ndị nwakwuru nghọta bụ ka isi nwa that your forefathers is poor. Wait, in a chamber na 50 years past, wait. Check. Afọ ngị ka isi nwa na your forefathers dị poor. Okay, ka m jiri ebe m binye gị stars. Some parents
You understand me? They plan for their children, even for their great children. You understand me? Yeah. And when you're not inheritance, Yes. Yeah. So that I've seen somebody is a white person. You understand me? The grandfather, inheritance, yeah, a inheritance because now I built their foundation well, you know. So our forefathers, Diego, like you want to claim now. I think our forefathers, anybody can be forefathers. Anybody can go to Inubu. Tomorrow you can become a forefathers to your future children. You know that. Now, and one circulation of that foundation, good foundation. Now, do you think that poverty, or now people get with time? Our forefathers were never poor. I am poverty. By even though Kala can get deceived, why we call what if any nine where we establish your budufa. Listen to me. Before, if a jama forefathers be rich, because before, motor when we motor the rock. On when we all these flashy things that they get out, baby, and one way them body. Before, if a jama only be rich, Boba and England, Oba Jioni, Anoman Onimwe, in a Tuta Quanta. I'm only gonna be both in what I may be, but I all that cage and one day Diego. Okay, and when you're somebody you bet I'm only Diego, I'm only came out costing me on the day. And when I am Choroki equal in a cookie, but then when somebody Kuriana and all know Yaga, more explanation or go on the Waga Kawa, whether me believe in Nayonia, then okay, better Magota to obey. Only I see that now. Also, Madam, becoming done. Fine, I'm done already. Also, allow Okongwu to explain things. 1 second, explain things to you. Point to Omekiredia, Iga Kawarai, like he said. Also, your forefathers used Oke Ite for farming those days. Good. So how did those days and today are not the same. Ịma kita onye ọbụla na-ebelieve na onye gokwala na moto rụọ mansion na buru go ọgaranya mgbe ọ bụrụ ụdị ife a adịrọ ten our forefathers amara ife a na-akpọ mansion amara ife a na-akpọ ka ọ dịrọ mgbe ahụ ife eji ama ndị bụ odogwu n'obodo bụ aịda na ịbụ onye sikarịsị ike na o nwere onye na-emeri ya emeri iburu go ọgaranya maka otu a ka ụmụ nwaanyị esi na-arụ ọchị maka ka isisi ike ife ọbụla na-enyekene nga apụ ka na-akọwale ifefa na-eri isi kwala anya ike mgbe gboo ike ọkpụkpụ aka ịbụ odogwu agụụ anyị agụị nọmba 1 nọmba 2 bụ ọrụ igbo ịkọrọ akọ how many acres of land ka ị na-akọ nwere ike ịkpataba ọgaranya olden days ji akpalachi everywhere nniedu ịma aka otu a n'ime akụ ịmarụgo na ụmụ nwaanyị ya na-arụ ọchịfa maka ịma na gị na onye anọrọ agụụ anyị agụị then ọzọkwa bụ ị na-achụtakwu nta ọfụma o nwere ike asị na ife eji ama ọgaranya mgbe a bụ ịbụ ọfịa ịgbagbuo agụ bata ịbụ ozu enyi ego ya anya agwụ agwụ o nwere ife a ka eji ama ndị kpatara ego den so o nwere ndị nta na-agwọ ọgwụ today fa gwọsie ọgwụ fa abanye ọfịa fabanye ọfịa ụdị anụ fa ya agbada ade ya bụ obere anụ nwere ka a na-abata na-ebu ụmụ atụ agwọgide ọgwụ eji achụ nta ife mma o nwere one native doctor I could still remember today chọọ nje bie mee ya interview ọ gwọrọ ọgwụ nke ma ọgwụ ka o mee biznes ọ ka ọ na-atụ ọfịa na ọgwụ oyi eji na-achụ nta to the extent na this man by 12 o'clock ka o ji abụ ọfịa ọ bụ ọfịa ọgbara anụ ọnwara anụ ịchọ n'ihe ije bie n'ihe afọ ka o si ejide ọnọkata ọ na-akọla anyị n'onwe mgbe ọ bụ agụ bighị ọgụ ya na agụ anyị were ihe na-enye respect mgbe a na-atụghị egwu ncheta afịa ọ bụ na nwe fonu na diọta fonu m dị ebe a na-eme nke ọ na-agba m afịa agwa ngị a na-atụ ya egwu that time na-enye respect mgbe ụmụ nwaanyị agbasịa ya okirikiri ya nwa na-emega anya na-emetụsị ya aka na mozuo na-eko ọ na-ebu ọnya ka eji ama ndị ịma na ụwa kịta bụ iji dekwala na mula ụmụ nwaanyị agba okirikiri mana ọ dị n'otu afọ those days okay
a question. And when hear somebody I'm gonna go put that. Then I draw the question. I'm gonna do question out of experience. You understand? The person is still the same person. Is it Raza or something? I don't know how to pronounce that anyway. Also, your forefathers has rooms that no one enters those days. Yes, those rooms. Yes, those rooms is for Oke Ite. Is for their Oke Ite house. I am telling you with experience. Fine. Now, with what when we were young, we used. When you were young, Imo State, you were better Omenala. One second, when I was growing, I remember those days. We have this family. Their father wanted one particular room. And everybody, man, the man is an occultic man. No, or maybe I will go okay the corner. But go and look in that family. Ishi there. Are you with me? So are you trying to tell me? One thing you should know is that no wicked man shall ever go unpunished. Because if you Dibia na abu oyelu 40 years on one. Oyelo 30 years on one Dibia nke yoro ya n'ụzọ kwụ ọtọ. Dibia ọbụna efu ụmụ ugbo ma na aka ya bụ Dibia kwụrụ ọtọ. Dibia na-alụ ezigbo ọrụ na-ebi n'aka. Anwa ndị Dibia si ndị na-aka, ndị Dibia na-akakwa akaghị. O nwere one native doctor ya bụ ngosi taa ngwa na this man na-eruo na 70 years ihe ekwe. Aya ya na ndụ ngwa ya enwe ahụ n'ọdị. Onwego ụmụ mana efi ọ na-agakwa ka ọ bata nwaanyị aka ọ laa ya ọtụọ ya arị ebe ya na-ajụ ọbụzikwa agadi nwoke dị ife Okongwu akwụkwọ mvejino ịghọta good ndị dibịa ibe eji amụ ezigbo dibịa bụ na ị ga-aka ihe aka nka tọọ atọ. There's somebody na-ekwu ya but the reflection, the white reflection I know in the background mere mo ana ma ahụcha clear here. I use glasses but I don't know. Babe, can you see this? In our one of the people na-ebite aka. You see, active serving everyone. That poison. Why didn't you go to This is just a personal. I thought this person was trying to. You were just saying about what Okongwu said, yeah. Okay, Justin, I'm from Anambra. I'm Anambra at this point in time. So happy Imo State side. I think. Sai, where are you from Imo State? One Africa or for Joey? No, I'm just gonna be before Mark what I said. Now I'm Imo and I'm Anambra. You understand me? So yeah, it was them cable on Imo State. Man, I cover and Imo State. I got and I know so Anambra. So yeah, Anambra can so can help aside that. So okay. Okongwu. The another question okay, 1 second, Okongwu. We are trying to bring somebody up. No, it's not coming up. Now I think in the olden times our grandfather and were like some of them they were a particular room. And I didn't work a model by any man. I want to wake I got my what it is. Yeah. It's not possible. Okay, that's okay. We'll try to. I think I saw it. You got that on the onye ọzọ ka ọ tụọ ife ọnụ mgbe gboo ịbụrụ nwaanyị andị mgbe gboo nwoke ada anụ ofu nwaanyị nsị na ife emebisi emebi ọ maka na abịakọta akpụtọkọsi omenala enute ofu nwaanyị ọ na-agwa gị isi ofu nwaanyị a na-atị ka ikolobi nwaanyị ise nwee peace of mind. Happy weekend. Good evening. Let me tell you something. Relax, all the colleagues see what is a boot wall for my now me there this evening. Welcome.
Okongwu ọkwa ma na ọnwa ada Igbo na-ekwu okwu na mgbaga o nwere ka esi agwa ụmụada okwu ihe anyị na-eme na ịnwe Okongwu enweghị Okongwu ị ma na ị nwere ike inye ndị ichie ụmụnna bribe mana ụmụada na ịmanye so relax ya ọ bụrụ na ọga anyị anụnwa n'ebe a na mụ na ya na gị nwa anyị na-ekwu anya na-ewunye olu ị na smọchas na nwaada Igbo nọ butuchecheche ọfụma ọ bụghị set butucheche relax ya ịghọtago oyi na-atụ m lee mmiri na-eme na-eme gị anọ m obodo oyibo anọghị mba anyị oyi na-atụ m anọ m na Netherlands. Ọga biko ewere iwe oke ọnwa efe echu eju ọnwa na-efu nchọ ọnwa efe echu ịtụla ya ọnụ ka m wee jụọ gị ife nchọ eju otego m sowere gị ọ bụghị tata ọ bụghị dị tata but m na-eme gị everyday ihe ọbụla ị posturu m na-akọ anya na-aga every blessed day ị na-epost ihe kịta m na-eso na nọmba 3 ọ nọmba ya wọchịcha ihe niile. Okongwu agbazina speed o nwere ihe a na-akpọ nwa dibịa nwee ihe wụ ọdịnala nwee ihe wụ ọdịbendị ị nwere ike eje ka ị mụọ dibịa bikọta a na-amụzi ọrụ kịta ị nwere ike site n'ọka ipromotu ndị dibịa amacha m ihe niile a na-alụ ọ bụ m nnukwute iri ọnụ na street ịghọtago kịta ihe a niile unu na-ekonuko na mgbada abụghị otu ahụ apụta ndị ụka asịzi hey nwaanyị eji wee sị ndị omenala asị etu a Okongwu ọ bụghị like that. Yes, even na modern days today nne nwaanyị ọ nọ na nsọ ọma nsiri m nne ọ bụghị na nnọrọ ya n'onu unu esi from a royal family otu aka nna m ochie si mee ya otu aka papa m si mee ya mana anyị ọkwa ndị ụka ụkwụ m from maternal side wụ bishọp ka ọ bụ na Anglican o nwere ihe ọ na-eme o nwere bọks na-adị n'akụkụ ma ị na-abata ebe sanctuary a nwere bọks na-adịdị apụta ụka ụtụtụ 5:30 to 6 iwere ike wee kechie ide afa gị dee your problem iwere ya prayer request tụgbunye dị ya apụta oge ahụ anọdụ ewere ya ọ chọkọtacha anya ọchịrị ya na mmadụ ama mfe ya anya ma ndekwa afa gị o nwere ndị chọrọ ọrụ o nwere ndị chọrọ nwa o nwere ndị chọrọ ka biznes ha na-aga ihe a niile ọ bịa separate anya separate anya ọ kpọta mụ na ekwuta ọsọ nwanne m anyị dị obere mgbe ahụ sị na anyị ka wụ virgin ọ chịkọta nke a ọ gụta sam jide anyị aka kpuchie ya okpechecha ekpere anya ekwe emem ọchịsa ọkpụta nke ọzọ ọgụta sam ya sọpọt ya ekpecha ekpere o nweghị onye ọ na-ama ego emechie ndị adịghị ime amụ ọnwa ndị na-achọ dị ahụta dị ihe niile onye mụrụ nwa ọbịa n'ụlọ ụka ọtụọ mma mma ka eko si atụ mma o weta planten o weta ji weta ihe a agatụọ ọkụkọ ikwu na ibe adị ihe a niile anyị erekwu otu esi eri ihe baza instantly ewere ego tinyekwa na trezọ ndị ụka ọwụ bishọp bata a na-akwụ ya ụgwọ bishọp na-akwụ ya ụgwọ oge ahụ. You understand? So apụtazienụ ndị bịara degharị ọrụ eme ebe ọrụ bidoro ndị degharịrị ọrụ wụfada ede na ntị ọfụma fada ede wee gaa na-agwazi anyị na anyị ewere ntinye n'ihe anụnwa wụrụ mmiri nsọ were stika na iwere stika kegbunyenụ na iru moto gị ọ na dọg ndị ori ama mbata iwere steeti bụ egori ya ego ha nkachif fada elele mgbe ụwa dị n'ishi o wee jee lụọ ọnụ ndị emele the whole local gọọmenti SDLC na ịnọrọ n'ihu ọrụ wee lụọ ha wee tinye ya the whole community land ahụ tinye the whole local gọọmenti bụrụ nwoke Enugu ahụ nwee ebe ịghọtago
nwoke a nụnwa nwere Caritas University nwee Madonna Madonna means language come si chiama Madonna come madre di Gesù. Okay, Madonna no like Virgin Mary or the second name of Madonna. Sorry, now for the Italian. That's all. Then Caritas wo inyere mmadụ aka, humanity, ime humanitarian. You understand? All the meaning of Caritas. Nnaha asị gị na asị agụrụ m akwụkwọ n'Italy nwee 3 diploma nọrọ gụchacha dere asị ha nga na asịrị m. O nwere ebe m emere gị vidio ịfụ na afa m na-ede ya na n'ụlọ ụka ebe Don Mateo nọ. Don Mateo bishọp dị and o ji ụmụ na-abụ onye Katọlik. Anyị na ha na-agbakọ bọọlụ, ọ bụghị ile. So now, ndị ọcha mere that Madonna University ahụ and the Caritas ka ị na-eje akwụkwọ ebe ahụ free, but na ebe na-anagide ndị mmadụ high class onye na-edede ihe a chere ka m kọwachara gị ihe a na-agwa na eziokwu na ha anụ ịcha na nnọba anyị too anọ m ebe a m chọọ mbata ịchọ ịda kpụrụ mma ọ na-eyi akpụnwụ m ụda ha agwụ enyi. Then ije na the school asị gị ọkwa na ndị ọcha bịa ebe ahụ by sudden jụọ gị gwakwa ha na ha akwụ ụgwọ akwụkwọ because a na-ewetanụ ego from Vatican. Vatican wụ country of his own and San Marino ha wụ autonomous country mana ha nọ na territory Italy just like Monte Carlo nọ na France. Yeah. You understand? So ndị African na-eweta ego eji asọpọtụ ihe ahụ niile but a na-anarakwa ndị be anyị ego na-etinyekwa n'akpa nwanne ọ na ọ bụghị ọrụ ihe ahụ. And ise nke ịma mfụnụ platform ịma mfụnụ Instagram, Facebook anything gbasara fadede and ịma nji kamera wee bịa na nke ya na-elele and ịbịa na nke onwe ihe o mere gị inweghezi iji akwụ ụgwọ nwanne asị gị ga-arụwa ọrụ na ka ihe a na-akpọ ya na fam bịa ka o wee rekọva ego ọma hapụ fadede na-aga abanwunu ọha moto luxurious bus the lowest grade bịara onwe ya Lagos bụrụ obere akpa ahụ ịmaghị onye ọgwụ bikos iri adịghị n'ihu akwụkwọ. Mbaka pụtara mbọchị anụnwa gbawa wọl na Ebuka Obi na-eme wọshịwọshị nke ọzọ fada Mbaka ọ maka na ọ nazire ifilu na Peter Obi ha nọ ndị ọzọ jekwuru ha ịma ha na ihe niile wụ grade and class. Before enwere V-boot emechaa gbawa E-class gbakọta ya na E-class ma ọ bụ grade nwee ihe n'iru class model by model year by year ihe a na-aga. You understand? So Fada Mbaka fọrọ na ọ pụwago na channel wee mere Ebuka Obi nke a. Okay, brother, 1 minute, check Can I what put it you together? say. Okay. Let him. Ọ nwere ife ọ na-ekwu. Onye obodo I na summarize it too because enwere ndị ọzọ chọkwara enwere ndị aka ga-akpọbatakwa. usoro ịsọmaraiziri gị bụ na ebuziri ihe omenala n'isi na-eso ndị a ọ na-ebu ihe ụka n'isi na-eso ndị a ekwezina ka ndị mmadụ jiri gịnụ Okongwu ị na-enwe small enemies ebe ị na-achọ ka ije defend ya ndị ọzọ which ọ dịghọ mma for ya own integrity. Ndị ọzọ na-arụ ọrụ ha ejizina gị wee na-agbara isi ha ewee ga anyịta na-etolite o nwere ndị chọrọ ịsọpọtụ gị ị na-emewe ọfụma o nwechara ụmụ iyi ọnọ n'akụkụ ya eweta nwa ego 10 million 15 million sọpọtụ ihe ị na-eme kpụgharịa isi eje ebe a na-asa eze asa ga eze mezie gị upgrade but o nwere ndị na-ejenụ na-eje asọpọtụ ịsọpọtụ ka ịsọpọtụ ha ndị na-agba na vidiyo o nwere chanel iyi abịanụ bagharịa o nwere chanel iyi abagharị kịta
hapụ ihe dibịa sị na dibịa asị ha Okongwu inye gị na 25 days o nweghị onye ya akazi gị wee na-enwe ya gị nwe ya agbakazi ịntanetị. And Okongwu will be happy to see that because Okongwu ọnwụ na ịbịa a na-agba Champions League now ihe etu uzo Real Madrid and the Chelsea award to Liverpool and the Arsenal. Yeah. So what you are really saying in conclusion, Okongwu should Ndi ebe na-etinye aka na ndị ọ na-asọpọt defending and not defending him. Otu ọ na-defend ndị Oke Ite na mana ya nwa na onwe ya emekwa data Oke Ite. And he's defending them. Okongwu check and look at ihe a na-akpọ Oke Ite. Listen, watch very well. Okongwu aka ntị ọrụ wee na-abata n'oyi niile ahụ je kụchiche ya gbadawa nwere ego igochiche nta n'ime okoto tinye na kọntena ọgbadatanụ ebe a na-ewegotere m ego Our brother have finalized it. Let me reply our brother. Can I reply our brother? Let me challenge you. Let me challenge you now. Because of this thing, my brother, this our brother Kuruna Okongwu, I challenge you today. I will try everything possible to bring you to abroad. If you are working, you can never talk about native jobs. I will try all my possible to bring you down here. 1 minute ka nle ike secret. Ọkụ Chioma nke aha atụ nwa oyibo bi na Torino. Chioma baby. Ma Chioma anya jee na Palazzo ebe ahụ o bi na Torino. Ama m ebe Chioma bi side ọchan. Ya ọ na titi nọ wee gụọ akwụkwọ too mee ihe niile onye ahụ mee ihe nwoke na-eme mgbe nka na-akpa isi ọwụghị nkịta nwoke ego ego abụọ. Chioma ya jee na Palazzo market ebe a na-ele anụ ya jee n'azụ na-aṅakwa ntị ya jee n'azụ ebe nna nyere go Nnewi na-ele anụ. O nwere obere ụlọ dị ebe ahụ ndị lokal polisi na aga dịsịa kpọọ gị na vidio kọl emenye ya afụ dị a Shapa and Sokoto ime onye onwe ya na Jizọs Kraịst ahụ wụ ihe onwe ya. Gịnị ka eji tụtụ ebe ahụ? O jere during the time of Augustus eje gbaa anụ gambling. O nweghịzi ego wee were akwa ya na ihe a wee gbaa anụ gambling. Onye Torino wee rie anya wee chịrị achịsa ebe ahụ aka na-agbụ ya nne ruo taa. Nwanne jee Chioma kpọta gị na fon tinye gị 2,000 euro efu ihe m na-agwa gị onye dịtivụzina gị ihe niile wa arụrụ arụ ọ wọchịwọchị onye dere Baịbụl wee gee ka ọ wụ n'England ya Thank you so much. Do you know my happiness when only people na chenoya with Jesus? Only Attire movie abroad Jesus. So I wouldn't know ka ki le kwu ya na Ghana de warage. Mana ya chọrọ ịkọwara gị wo Okongwu na somebody na-aga na-akpata akwụkwọ nọ n'ọhịa na-eme so many things. Na-agwọ ọgwụ na-egbu animals, which animals are in Europe now, they don't kill animals like that. It's still a crime, you understand me? Because how they have their own life to live. Now, somebody
Echi Ite arrive Oke Ite no na-eme awere okonyo Jesu ochi mana ọ something ga-aga you must come to Europe. In fact, ị ga-abịa UK so that ka ịchọọ ihe ị na-arụ inweta ihe ị na-arụ ma megara akọ akụkọ ihe rịọba ọ nwere chee ego nwere chee ego before you go all the whole DPS you're talking about, sorry my brother, all the whole native doctors in Igbo Land you're talking about, if they have the opportunity to come to abroad to stay permanently, okay, go ahead. Anụnwa wa ahịhịa mkpọrọgwụ akpọtara m na village m 2 weeks ago. Emere m ya DSL ọbata nwa dibịa ka mụnwa gwụkwụ nke anụnwa ya mekọrọ m ya siko onye na-edewe ya nọ mụnwa na-aṅụrụ onwe m ịghọtago onye ọnwụ na ụdị dị nke Okongwu eme ihe wuchukwu Genesis 1:16 gịnị ka ọ gwara gị? Let us create man in our own image, in our own likeness. Which means na mụ na gị wuchukwu Okongwu eme onye wuchukwu to you. Mkpọ ọgụ na ahụ Okongwu tinye bedoro m akaụntụ ka m pịa gị 3,000 euro na awụ m chukwu. Okongwu ogoro onye akpapọ ome gị in the next 3 weeks na m chọrọ ịfụ gị ịda na France mforo gị buru moto foro gị na efobete gị n'ụlọ ọmụ awụchukwu gị. Okongwu eme onye wee ekwensu wee onye ya apụta ọsọ gị gbaa jee paaki wọl gị jee ka agwa ha aya ya chọọ ịkwụ onye ụgwọ ka o mee nyocha eme nke a ndị ahụ na-edufe gị duto na o nwere ndị nọ n'akụkụ aha atọfụrụ gị ọnụ ụdị mmadụ m ya laiki gị bụta a na-achọ ka iche nje chanel enyere gị aka mara ihe you see your destiny helper is around the corner, but you don't even see your destiny helper. Na ihe nwoke ịghọta very big ịghọta nwoke kasị abata ị chọrọ ike cool down. You walk. This life. Okongwu mee ihe awụ Anthony Morata made n'ekele onye ka m ji eje azọrọ onwe m elodugo onwe m ngwa aka mee ya gọgụlụ onye mara ego n'ọwụ onye nwe nwoke ụjọ ama nkwe ha wee jiri shu anụnwa wee kpagharịa jee okeshọn maka ama m ego n'ọwụ. So fuck peace. Work and earn money and look after yourself. Take care of yourself, not Oke Ite. Those native doctors have an opportunity to come out from there. Kenya we had a better deal. Oh, because the man the lady that I want with the room, you must see organic or in dog. Yeah, now in dog. Somebody say, "I'll see no get into." But no, you know what, my brother, you know what I like about you. Alụsị dịkwa chekwara ka m gwa gị alụsị dịkwa but na 75% of alụsị dị na Afrịka ahaghị alụ ọrụ Okongwu si na ndị ọcha buru nke na-arụ ọrụ oge ndị ọcha buru ya bet ha na-arụ ọrụ ndị ọcha na-arụgide ọrụ 80-something years ha na-aga were aka ha rụọ ọrụ na-arụ ọrụ aka ka mbunye gị ebido eje m
ruo Evans, eje m na ruo Evans na Belgium ebe a na-ele mgbuka ebe ahụ dị nnọọ ọ dị nnọọ ka adegune nwanne ijide foonu enwere ike nachara gị foonu gị so ebe ahụ dị rugged eji m ise ndị something DHL nsị ka m paakị ya moto ya na tinye mụ na ya zụọ ọnya o nwere akwụkwọ ntịsara iwe ka m were mara the day ndị nke ego nke a natagara anatara dịka mba ejiri akwụkwọ nga ọdada in life our youth they need to stand up. Okongwu ejere m ka m paakị ya like this onye Ghana sịkwa ka ya paakị ya nke ya yes n'anya ba ihe a ụdịrị sit ndị wee je change ya wee send ya something na ruo Evans na Brussels ya the day m jere send the distance because I was in Brussels that day ka m paakị ya moto onye Ghana nwanụ donyekwuo benzin nke asị mba onwụnya so onye nọ m n'iru so mụ paakị gị ọsọmọrọtali na wow you be Naija si adị Naija ọsọma you know allow your brother to pass nsị nwanne na onye ọ na-azụ ụzọ ọsọmọ anyị bata n'ime the office because onye Ghana bịa na manager ọsọmọ tell her far you have a nice car nsị thank you too ọsọmọ what do you do nsị m na-ezu ori ọsọm na nyewa na onwe na-ezukwa ori ịghọtago anyị mụọ ya ka amụ ntinyeta ego m ọsọm ụmụ bịa tụbụ dị ori nne ụta na ori wee ori na anyị mụọ ya ka amụ ọsọm jagode n'akụkụ anyị gaa n'akụkụ ọsọm na ya na-ezu ori na ndị Naijiria amaghị ihe na ha amaghị na alụsị dịbe ha 90% adịghọzi affective nsị ahụ ọsọm ka ya nye m evidence na alụsị ka ya bịara iburu m ya na alụsị a o butere nkịta from Katsina na-enyere na atụgonu ya akpụgharịa anya akpụgharịa iru arụsị ọzọ mana spirit nke dekeno dị na ya anya na-enye ya ihe for good 3-4 months enye ihe na-agwa ya na ọ ya eje mba na achọrọ ịkpụ ya eje mba na achọrọ ịkpụ ya eje mba adanloduchi obi ya o kwetara mgbe ahụ o kwetara weziere nke a tụrụ atụ tụọ onye ọbara debe kwụọ ndị ahụ ụgwọ tọchenye ha obere ego were nke anụnwa bugote ebugote nke a eresi onye ọcha 3 million or 4 million euro ịpụta na ịka na-egwuru ngwu n'ebe ụlọ ihe ma ha na ngwu edewegoro you're making it clear. ọwụwasị m mụ jakene na-eme m wee tinye iru n'azụ moto ya bekee kụọ m ndapụ ihe ahụ akọ m njiri nwayọọ ihe anụnwa wee ose ọjị m na-eji std were ose ọjị wee tichee onwe m onweghị ihe m enwe ha enwere m ose ọjị ahụkwa m Kristian enwere m ose ọjị enwere m ego enwere m nzu m ga-agụrụ onwe m nzu ọjị ka dị ebe mpicha ahụ m wee melete hụ na ihe ọ na-agwa m wee eziokwu maka abịa m ọshọkọ m bịa ka ọ tụpụ m njide onwe m jee ticha ahụ m ba melete so onye na-asị gị na ya rụkwara alụsị nke a na-ewere ihe nwanne tinye kabad akụ ha mmụọ na-apụ apụ na ọgawa ihe ahụ niile wụsesi wọsh Okongwu chenjie chanel anyị etinye gị n'ife a na-alụ Okongwu dị good ọ ga-ebenwu ife on his own but o nwebeghị onye ya asị ya Okongwu nekene chanel a change to this channel pụta emezie ya isi ọfụma
Chidi Ude na akwa. We are step on and I got Monday night like this. Okongwu ya come down. I know you will hear this when your network is bad. Because I think the network with the issue. So Okongwu. Okongwu. Even a man love my do now. Thank you so much, our brother. We really appreciate your time. I try and follow our page because we're having a lot of topic I need to against it there. We really want you. I know you have some experience and things to put to people. We're happy to have you. We're in UK. But the problem there when I'm going to take from in the next 3 weeks. I want to the hardest. Exactly. You walk. People, I must say, I may walk it. So people use pharmacy now with the key creating just opportunity by themselves walk by and all this. People tell me about boy now. What is it boy? People tell me about now. You get with your capital. You can't forget the electrician. I think in a heart of obodo oyibo mana ha aka na-atọ ụtọ ego n'obodo oyibo. Iburu moto, iburu bọọsụ kịta long frame, Saturday, Sunday, Monday, Friday, Saturday, Sunday, Monday, gbagharịa evening niile to 12 midnight, epụ ebe 9 gbagharịa to 1 o'clock n'abalị. Ihe akụ ụsa fridge, ụnta na-eme okoto, everything. Ịtụpụ onye 1 week. Ịtụpụ onye 1 week etujuo ofu container. Onweghị oke ite karịrị anụ. Onye aghọrịzi na-enyesi gị nwanne na nke emekwe nke ọzọ eme eji edogwọrọ gị ihe a na ihe na-esiri gị ike. Nwanne onweghị onye ahịa esiri ike. Gbaa mbọ eji obodo oyibo ijiri driving license iwu ahụ na iyi eje ọrụ na ya. You know what self-employed self. Mụnwa aha arụ ọrụ oyibo. Anaba mụnwa afọ. Ọ hapụ ụzọ a niile opunu jewere ịma nwaanyị aha na-azụ ọgwụ. Give moto even your people that do private car n'ụzọ ịkwụsị m n'ụzọ kịta nkwụsị taksị ya moto nweghị ya afọ aha na-azụ ọgwụ mgbe aha agago na eji m emebi m otu a mbata kịta relaxị ọfụma with peace of mind. Onweghị ihe dịka ya. Thank you so much. Thank you so much. We're happy to have you. We would like to have you some other time. And we have a lot of people. Arrivederci, come dicono in italiano, capito? Noi adevano now, ndị talenti kuna una no. Thank you so much. Bye. Thank you so much. Yeah. Thank you. Bye. Arrivederci. All right, thank you out there, our viewers, fans out there. I think Okongwu has a network issue. We can't bring him back again. We're calling it wrap of the day. For those that is the first time being on this platform, please try and follow us so that we have a lot of topic to bring in on this platform. Thank you guys so much for staying tuned. Now you've had God bless you. For those playing Oke Ite, good luck to you. For those that don't want to join, good luck to you because you got one model. You have your choice right to make. Yeah, that is the part. But see, UK here is all about you work and make your end. Yeah, you go do on your own. You don't need to put hands in any. Okay, let's see if we bring somebody. Okay, let's Okongwu, the network is back. Okay. So let's just round up with Okongwu since the network is back. And also bring the official. Okay, Okongwu is back. Okay, Okongwu, what is your network couple or something? Network, yeah. Okay. Okongwu. Network and again my battery run down, so more rush ya. Can you charge? Yeah.
Okay, so we've already the brother has already finished what he was saying, and Obruna, at your own convenient time, Let's listen what Okongwu has to say, the wrap up. You can still watch our video. You I know. hear the guy. Daalụ. Ifedu. Ana m abịa nụ biko ka m setụlụ anụ dan na ọkụ mana ọkụ ahụ adị na Naịjirịa. No problem. So for those that follow, please make sure you share it. The best you can do, like I always say, is to share and always tap the like and love button to support us. Okay, keep sharing, so that a lot of people will watch the video and listen and understand a lot concerning what Oke Ite is all about. Thank you, our viewers. We have Okongwu is fully back, so I think he has one or two words. Iwu na-adị n'ọkụ na onwe ka ọlụ bata anụ so nọrụkwuo na batrị na-epi n'ike mbrosh ebutegbo m power bank. Okay. That's good. Yeah. We understand the situation of the country, and yeah. So